Ndewonu ndị ọma m ji eme ọnụ. Gerenụ isi akụkọ nke taa bụ Mọnde, abalị 15 nke ọnwa Septemba, afọ 2025, ahịa Orie, dịka o si gbaa n'ihu akwụkwọ ndị dị iche iche. Gọọmenti etiti adọọla steeti 11 aka na ntị maka ọsọsọ mmiri flood, ma nye ndị bi ebe ahụ iwu ka ha si ebe ahụ kwapụ kwaga ebe ọzọ. Nke a ka anyị hụrụ n'akwụkwọ Punch. N'akwụkwọ Punch, anyị nụrụ na gọọmenti steeti Lagos amachiela ịrụ ụlọ elu okpukpu 5 iji belata ihe mberede nke ụlọ elu na-ada ada. Ọ bụkwa n'otu akwụkwọ This Day ka anyị nụrụ na onye isi ụlọ sineti bụ Sinetọ Godswill Akpabio arịọla ndị Naịjirịa ka ha nwee ndidi na olileanya dịka Naịjirịa na-enwe ihe mgbanwe dị mkpa n'okpuru ọchịchị onye isi ala bụ Bola Ahmed Tinubu. N'akwụkwọ This Day, anyị nụrụ na mba Botswana ahọpụtala nwaafọ Naịjirịa onye isi ụlọakụ Union Bank Farouk Gumel ka ọ bụrụ onye isi ụlọ ọrụ nlekọta ego nke Botswana Sovereign Wealth Fund Limited. Ụlọ mmanụ Dangote ekwuole na enweghịla azụ dị na ike mmanụ ụgbọala n'efu. Nke a ka anyị hụrụ n'akwụkwọ The Nation. Ọ bụkwa n'akwụkwọ The Nation ka anyị nụrụ na onye isi ala bụ Bola Tinubu agbala ndị isi ụka ka ha tịkọta aka ọnụ wulite obodo maka ọdịmma nke mmadụ niile. N'akwụkwọ Channels, anyị nụrụ na Prime Minista ọhụrụ nke Nepal akwadola ndị obodo ahụ na-aga ngagharị iwe na-achọ ka a kwụsị mpụ na ọchịchị ọjọọ. Anyị nụkwara n'akwụkwọ Channels na ndị nwụrụ na site n'ọgbaghara dị na Nepal eruola mmadụ 72, 72 people. Ụlọ ọrụ INEC kwesịrị ịkpụpụ ndị pati na-ebido kampen ọhụrụ n'ụlọ ikpe. Nke a ka anyị hụrụ n'akwụkwọ Channels. N'akwụkwọ Sahara Reporters, anyị nụrụ na otu n'ime ndị ọrụ ụlọ domestic workers nke Patient Jonathan, onye a na-ekpe ikpe kemgbe afọ 2019 maka ọla ndị na-efu efu, anwụọla site n'ọrịa o butere n'ụlọ mkpọrọ. Igbo ndị ọma na-ege m ntị, otu a ka ọha m n'ọnụ n'isi akụkọ nke taa bụ Mọnde, abalị 15 nke ọnwa itoolu, afọ 2025, ahịa Orie. Ka Chineke chekwaa anyị niile. Ndewonu.